I and I, we are the children of the I and I. Anyị apụtasịa, anyị apụtago ndị ọdịnala ekene m ụnụ, ekenekwa m ụnụ, kenekwa mmụọ na-emela ụnụ ive. Mana tupu anyị ebido, anyị ga-ekene enu kene anị, maka ka ọ dị n'enu ka ọ dị n'anị. Kene kekere ụwa, kene orie, kene afọ, kene nkwọ, kene ụmụntakịrị, kene ụmụ okenye. Anyị kene nwoke, anyị kene nwaanyị, maka na ọ bụ ofu ife ka ọ bụ ofu ife. Ọ bụ anyị nwa bụ mmadụ chenjiri ya, anyị nwa wepụrụ ya tikwe ya, tizie ya n'ụdị nke mmadụ, maka mgbe Chukwu kere nwoke kere nwaanyị, o kere ka ọ bụrụ ofu ihe. Mana ihe m chọrọ ịgwa ndị be anyị taa bụ na ndị a wepụrụ ọdịnala anyị, ha wepụrụ ka anyị si ebi ndụ, tinye anyị ihe ọzọ. Ihe a dị n'isi anyị na-abụrụ isi anyị, mana m nwere ike igwuru na-agaghị ekwe. Ihe dị n'isi onye Igbo taa nwere ike ha eruo 5 or 3%. O nwere erughị 3%. Dịka ọsọ isi na-asị gwa m onye bụ mpampa nnukwu na ịmaghị onye ọ bụ. Ịmaghị onye bụ mpampa nnukwu nde na how do you know who you are? Ka eke ị ga-esi ama onye Igbo ọ bụrụ na ịmaha mpampa nnukwu unu sọsọ 2 ka ntị gị 2 ịmaha dị 2 ịgwazienu m ka ị ga-esi ama na onye Igbo nọ. Mba nọ anaghị akọ ụdị akụkọ ha akọ. Ha wepụrụ njiri dị anyị n'isi anyị Bejon. Ha wepụrụ njiri dị anyị n'isi anyị Bejon. Hey my brother, yes, because you know, if we make it very clear, we have some keleg, you know, we put it in a very good way, because the problem of Africa is the same everywhere. It's the same everywhere because of a colonial boundary. Bob Marley said that we are the children of the I and I. I and I meaning I am that I am. Even Marcus Garvey said it so. Until then, until the philosophy change, we will never change. So we are here to change the philosophy as they said in the beginning, and so we are saying now. Marcus Garvey said, until the philosophy change. Bob Marley said, we are the children. So we are still here to do that. But if we do it in that way, that means I cannot use my language to express my feeling to my people. So that is the problem. If I change the language, maybe the message will not go into their heart. So pardon me, maybe some other day, some very good day, we can talk about that. But for the moment, is the moment of them. I give this time for my people. So that's why I have to speak the language they understand. Because that goes into their heart. So I take permission. Sorry. So ihe nnachi ịkọwara unu bụ na ndị amere anyị pọpe, ana m ebido n'isi, ana m ebido from God. Before m butuo ya ebutuo, m ebido from God. And ndị na-ebutu ya because ihe m chọrọ, ndị nna achọghọ ka ndị be anyị fụ ọdịnala, because ha adịgo used to. Onweghị ndị ụka ga-eji ụzọ niile dị n'ụwa, ha ga-enweghị ụzọ ha anaghị ga-eji wee defend ye empty vacuum. You can never defend empty because it's empty. Enweghị ihe dị n'ime ya. God is a letter, is a word. So man of God means nothing. Once you remove the letter, because in Spanish anaghị akpọ ya God. In Spanish is not God, it's Dios. So man of Dios, ọhịa ga-akpọ ya. Ndị French si ọwụ Deu, ọhịa unu ga-akpọ ya man of Deu. Ka ihe a na-akpọ nwoke na French, ka anyị change language ha. Because ndị na-asụ oyibo, that is the dangerous of the spells, the language, language. How can man of God all of a sudden ọ bụrụ man of God? God were word is a letter, nothing more, nothing less. Ọsị man of God, onye ka ọ na-ama ihe nwa wayo ka ọ bụ sọsọ ụzọ ihe ịtọ ka ọ dị, enwezi ihe ọzọ. Number 1 bụ Chukwu, that is the source of the creation. Number 2, that's ihe nna nna gị ga-eji eme ha na-ekwu okwu ha enebe aja n'elu abụghị na Chukwu nọ ebe ahụ. All the sun ka a na-ekwu, the sun and moon nọ na sky, ọ ya ka ha na-ekwu. Chukwu nọ n'eluigwe, ndị abịa sị gị na ọ nọ n'eluigwe, invisible. Ka ihe bụ invisible, ebe ọ bụrụ ị na-ekuru oxygen kupụta carbon dioxide, kedu ebe carbon dioxide na-eje? Carbon dioxide kedu ebe ọ na-eje? Ọ na-aga to plant, ka ebe plant na-ekupụta. So o meghị ka ị mara na you are part of everything. Don't you know? Ị na-ekupụta oxygen, ị na-ekupụta carbon dioxide, na-ekupụta ha nwa na-ekurie.
volcano ịfụrụ na-eme eme ihe ọ na-ewepụta oxygen. So onye ọbụla nwere ihe ọ na-arụ. Ihe mere ọ dịghị mma ka a na-abọọlụ crude oil for one simple thing, because carbohydrate na oyibo asef carbon dioxide ọ na-ewepụta the thing adịghị mma. Onye ka eji akpa O2 carbon dioxide O2 because all the too dangerous. Ọ dị ka mmadụ ịṅụ marijuana dị dangerous. Ọ bụrụ na ọ dịghị mma, all because of that the chemical ka nọ ya n'ime. Exactly the same thing. The fuel a na-akpa ya crude oil. Onye nwe mere ọ dịghị mma because ọ dị toxic. Ihe ọ na-ewepụta a na-agwa ndị be anyị dịstịrị ama m ihe na-eme ha naghị agụta simple ABCD. You are the same thing. Otu isi akpọ Chukwu ka isi wee bụrụ Chukwu, otu ahụ ka ị dị. Because onye nwa nwere ihe o mere ka ị na-eme, ọ bụ onwe ya dị ihe ahụ. Ihe a bụ Chukwu onwe ya. Chukwu wepụtara onwe ya ka ọ wee mee ihe dị otu a. Because ọ chọrọ ka ọ refine ya. Ihe ọ na-eme were refining the energy inside his house. Ọ na-eme ya refining. So that's why you are here. That's why isi ji wee dịrị. That's why ndị ji wee dịrị. Onweghị mgbe Chukwu kere gị ebe a ma ị ga-abandon. No. Ọ because ị maghị ihe ị na-eme. You are confused. Because ha wetara gị nonsense. Gasasịa your way of life. You feel is na it is stupid. No. You are not separated from God. Never. Hapụ man of God. Nke a bụ akụkọ ka a na-akọ. There is nothing like God. Ọ bụ language. Is a language. Language is spells. So once you say it, you give it a meaning. You are saying your power. Nothing more, nothing less. So hapụrụ ndị a ka anyị kọọ ezigbo akụkọ. Ọ ya apụtasị gị Jizọs achị Jizọs asị ya. Gịnị ka Jizọs sịrị ya? Ọ dị ka Chukwu ekecha mmadụ nwee ndọrọ asị nwee ndị ọfụrụ n'anya. Ọ dị ka Chukwu ha bịaghị hapụ mmadụ na ụmụaka na-anwụ n'Afrịka everywhere agụụ a na-egbu ndị mmadụ. A na-akọ nonsense. Gosi man of God asị ya, Chukwu asị ya, Jizọs asị ya. Kedu ebe Jizọs nọ n'elu ụmụazị na-anwụ? They are dying of hunger because you are God. You fail to create. Ị na-achọ onye ọzọ nọsọ ngwa ya, invisible God to come and save you. You were made to made. You were created to create. Continue the creation because you are part of the existence. Nenu ndị ọcha, nenu ndị chinko na anya ọtị. So only Arab country dem of man ụwa wee Iran because of what? Ha na practice that nonsense. Onye ka America ji wee kpọọ ha asị maka ha bụ ndị ma ihe. Ịmara ha n'ihe ha kpọọ gị asị. Nke anyị bụ anyị dị busy na-achọ ihe na-achọ ihe na-anaghị achọ anyị. Ụwa niile bụ Chukwu ekege ụwa ka ihe ọ ga-abụ ka onye ọbụla as it is. Ihe ọ dị n'elu ka ọ dị naanị. Ihe ọbụla dị n'elu dị naanị. So hapụ ndị a, leave them alone. Onwe ihe a ga-emere gị. Ha bịara zuru information anyị, ha zuoro ya ezuru. I can prove go me here so many times. Most of the language ndị ọcha na-use bụ anyị nwanwe ha convert ya to their own. They converted it to their language because Igbo okooko, you don't think. Ọ bụrụ na ị na-eche echiche kwesịrị ịma ihe a na-ekwu, ịghọtara? So anaghị m atụ ụmụazị. I don't blame the children. I don't blame the youth because youth wee asara ha isi. They were been deceived. Yes, of course. But ndị atogoro eto kwesịgoro ịma na ndị a na-egwu anyị wayo have me insist. Ị nwere ka esi colonization bụ mbịa ha na mee institution mmechaa ya ngwere your brother tinye ebe ahụ. That is government. That is church. So atiri m your brother into the church so that ịchọzi ị gaghị fight nwum, you fight your brother. That is the game ka ọ bụ a game. That is why iji ikwu na onye pastor na-akọrọ gị nonsense because no black man like you because of from your village. Ọ na-asị no, ọ bụ a game. Is a game. So ọ bịa ha na o train your brother to be in position. That is the country you see, colonial boundary. That is religion as well, you see. So it's a game, but you don't understand. Iji ikwu ọsị gị man of God, man of this, man of that. Asị, that is a game. Ihe a bụ ihe a na-azụ draft ka a na-eti ebe a. Because ọ ma na onye ọcha bụrụ fada na village unu ga-afụ ya asị fake. Ọwa werezi your brother tinye. But the same thing. Oke na ọgụ na nwanne. Onwe ihe dị iche. There is no different. Oke na ọgụ na nwanne. That onye ahụ ị na-afụ asị your pastor. That is white man. Onye ọcha bụ ihe ahụ. Is a brainwash onye ọcha. Ọ just ute unyi na ahụ ya. Okpu mask. Ihe okpu tiri mmọnwụ na-agụ unu. Afịa bụ oke ka afịa bụ oke afọ. Ọ fada. Mba. Onye ahụ bụ onye ahụ bụ dị ọwụdịghị onye nọ n'Europe sef. Ọ bụ all that person because onye ọ bụ the boundary. That is the boundary. Onye bụ the boundary na aga onye nwe bridge esi across. Agbawo plan ihe emechara plan eme wee tinye ha just bịa mee ya because ha mana ha wepụ ha n'okpuru isi a okpokoro ahụ ga-enwe ihe eji eme. And once ewepụrụ ụbụrụ isi gị iwere ogo forever and ever. Yes, ka ihe dị na religion ọkwa fear unknown, fear after death,
so ịbụ na ejidego ofe ejide mmadụ so a na-akọziri na na-akọ naanị nna nwanne ịdịchọ ihe adịghị anyị na-ekwu bụ eziokwu mmadụ nwe dịchọrọ mara ihe eji ọkụ m ifugo bikos onye nwe ihe obu enwe ihe ọ na-akwafu onye nwe ihe obu enwe ihe ọ na-akwafu never ever onye nwere ihe obu ka ihe ụjọ na-atụrụ gị why are you afraid ọdịnala abụ ihe ọjọọ bikos onwe mgbe nna m believe na nna m ha mere ihe ọjọọ as institution there few people can do evil dị bụ adị ọ gaghị ana ndị ọcha nwere ihe niile a nwere but ije nga ha juru eju their prison is filled up with nonsense yes so ya ma gochitere onye ọbụla agụgọ a sị na enwe ngwongwo ya na-azọ ma mgbe o jiri ghọrọ ụtụracha ndị niile ụrụ fụrụ na-ezuzu ezu taa ọhụ ndị a nna ha rere anyị na 4th generation yes ụmụ prodigal son ha mụrụ nwa they give birth because onye ọbụla ma ihe na n'eziokwu ọ na-ama onye ọbụla ma eziokwu ọ bụ ndị gbara isi akwara bụ ndị agha ọkwa ha nwa they give birth to the same thing alike born alike kwa ihe ndị oyibo kwuru ndị oyibo si alike born alike so ndị agha na-emekwa ọgbakọ ọsọ a na ọkwa ha ka ha jekwere gbakwuru ndị ọcha nne ha gbara ndị ọcha tụọ ime tụtụ ime ndị ọcha ọkwa ha nwanụkwa ebe a taa ike na-ekwu ọsị gị Jizọs asị gị Jizọs asịghị ya ebee ka I want to see the Jizọs ihe abụghị afọ Igbo my brother onye ọbụla isi dị mma can not take that unless if you are not brainwash onye isi dị mma agaghị eme ya onye ọbụla isi dị mma Chukwu gbamụrụ ọfụma nye mmiri ara isichara ya asị ọ ga-ama na asị mana ọ mabeghị nke bụ eziokwu mbọsị ọbụla mara nke bụ eziokwu ọ tụfuo that nonsense onye ọbụla isi dị mma enweghị ike ime argument with Christ I tell you because what is the argument here? What is the argument? Why did you need this Christ for? Why? For what purpose? Amam, tell me why should I take this book? Why? Gwa m ihe mmejuwe were the Christ for what? After death? Ebe ka nọ mgbe amụrụ before amụọ m where I was go ebe nọ before amụọ m so I go there again. This man have to tell me that na mmemme ihe ọma wee jebe ebe ahụ so inside my mind amazi m ihe bi ọma na ihe bi ihe ọjọọ ihe na-akọwa ama m n'ime obi m I know what is good and bad so I don't need the book. Ihe a bụ a law is a law of a certain something it's a philosophy so once you keep the law you are keeping the law within the rubrics of that religion. It's a philosophy so you are keeping the law of the court of a court because there is no absolute. There is nothing like absolute so it's a court within nke ndị Igbo anyị bụ ndị Igbo so you have to keep the law of the Igbo within. That is life for you because you have to protect your people. If you protected because isi adịghị gị mma yes ọ bụrụ na isi dịghị mma we must be protected by our philosophy. That is pump and play. I nweghị philosophy if ikpuru isi ke condition you know today it's your condition because you have no philosophy you don't have everybody nwere their own. You got to go. So ọ bụghị about because you have philosophy you ga-win in every angle because enwere ihe bandụrụ gị together enweghị ihe Igbo enweghị ike ịbandụrụ gị together because ọ ga-enwe ndị nwe obodo nwe ndị a na-enwe obodo enwe mechọrọ mechọọ Chukwu enwere ego dị ụwa so that is it a ga-enwe obodo enwe obodo ọbụla iruru enwere ndị nwe ya nwee ndị na-agba ya mmiri enwere ndị nwe gọọmenti nwee ndị na-agbara gọọmenti odibo nwee ndị na-agbara gọọmenti odibo na-agbara odibo ontiri ruo n'aka gị so ị gaghị apụta jos ka Igbo jos dị like that and Igbo just be like that or just like onye firi onye na nke onye na nke onye na nke onye na nke ọ gaghị work. You must be within either dị nọ na ime ụlọ echeghị nche ọ na ịpụrụ agụ atagbuo gị if either you go out agụ erie gị or ị nọ inside because enweghị ihe nidiri n'ụwa ihe nidiri n'ụwa how do you protect the life you live so that you can ascend your soul to that's all. Onwezi ihe ọzọ ị nidiri n'ụwa how do you protect the life you live because much more you know much more you live the much longer you live much more you learn. Longer you live much more you learn. So if the life cut inwezi na opportunity na ọkwa nda life and o nwere ike ọ bụrụ na ịma ihe ị na-eme na ịgbadazi ya agbada ịma na-ekwe ndị mmadụ eche na egwuregwu jee jụọ onye ọbụla wụ koko onwe ihe na koko mmadụ enwegoro isi jụọ ya ma ka ihe ka all these particles na fọm atom na fọm mineral according to ndị ọcha nyere ya afa dị iche iche kedu ihe ọ na-eme ma ọ bụrụ na o nweghị ike ịgbagote nwunye level ọnụ. The same thing football na-eme imenteghe na that point ị need nwanne ịgbada agbada because ịmaghị ihe fọmụrụ osisi ịmaghị ihe fọmụrụ minerals and metals go to them all of them have atom all of them have atom in it and the atom ahụ dịkwa n'ahụ mmadụ so it's the same all because of the levels of consciousness mere gị ji wee wụrụ mmadụ nwanne ịgbada agbada na ụbụrụ that na na-ekwu na ọ bụ ability to reason you go down
nwanne hapụ God bụ language. Ọ bụ ihe aka eju. That is the code. That is the code in your brain. The code in your brain, that is the code. Leave the word. Leave the word, not the word. Leave the letter is language. Leave the letter. That is the code. All about the spells magic that hold you. All the spells jiggy. Hapụ the word, remove the word. Hapụ the word. Forget about religion. Forget about God. Inside your heart, your God na-ekwu about definition. Man, all because of no spells, then use it to code your brain. Then it's a code. Ọ bụ a code ka ọ bụ onweghị nothing more, nothing less. But ị nwere ike isi, hey, Chukwu, God. No, it's a word. Go to Spanish, ha amaghị ihe na-akpọ God. Ịkpọ ya Dios, then no. Go to French, ha amaghị ihe na-akpọ God. Ịkpọ ya Deus, then no. Even Latin, si yo Dios. Cause yo Deus. Latin, si yo Deus. Deus, yes. If you go to another places, then call it different name. All because na ndị English colonized, you were colonized by English. That's why you call it God. You got that? So gwara m yesterday, ya gwara m ụnyaahụ the difference between metaphor and frequency vibration. But ama ma ndị baya capturekwara the thing. Frequency vibration is not metaphor. Metaphor bụ asụsụ a na-akụziri mmadụ akụziri. Frequency vibration bụ asụsụ ị na-asụ. Ịsụrụ ya asụ before ide ya ede. Mana metaphor bụ nke a na-ede ede before asụọ ya asụọ. So their language bụ metaphor, which is through perceptions. You get it. Then frequency vibration bụ nke unu na-asụ bụ asụ before na edebe ya edebe. So all the two different things. So you can go close to God according to you. Otu nsi akpọ ya God. Mana anyị nwebụrụ Chukwu ka anyị na-akpọ ya. Ị ga-agagwu n'aka Chukwu very fast with the frequency vibration, because nke ahụ bụ radio ka ọ bụ ị na-etu unu. Mana nke ọzọ bụ you give your command, you give the power through the spell magic. Because once you say the name, you create it inside the power, with the power of the mind. You give it command, you give the energy into that name you call. So all two different things. You got that? So ihe anyị na-achọ ịgwa ndị be anyị bụ na oxygen, ị na-ekuru oxygen, ị na-ekuru oxygen, ị na-ekupụta gịnị? Carbon dioxide. Carbon dioxide kedu ebe ọ na-eje? Kedu ihe na-ekupụta? Ọ na-afụ na everything is everything. Everything is everything. Ukwu osisi o, plant o, animal o, human being, everything, even nke nwaanyị kpọrọ God o, they are within one cycle. Or just everything will cycle ka a na-aga. Recycling, iwu machine, you recycle energy. Mana ihe Chukwu chọrọ from you a different energy. So nke ị na-generate now nonsense bonkom, dustbin ka ọ bụ, onwe uru ọbara. So next time ị na-aga na metal, ma ị na-aga na ukwu osisi, ọ ị na-aga na animal, ị ga na animal ndị erie gị. Anaghị ga-agba Christmas. Every Christmas egbuo gị, enye fada ewu ọta. Every Christmas enye ya ewu, nye ya efi. Nna these people emechigo Chukwu ihu. Ihe a niile bụ arụ. Ịma ihe bụ anụmanụ, unu amaghị ihe bụ anụmanụ. Otu ahụ ịdị na otu ahụ ịdị ka anụmanụ dị the same thing. Ọ ihe bụ kama na ị nwere, ọ bụghị because don't look at your shape. Don't look at them because na ha ji ụkwụ aga. No. Don't look at your face. Don't look at it because na ị nwere aka. Mba. Is the same. Egbuzina ha. Don't kill them. Ọ bụ na enweghị reason. Ifu ngwere ịgbagbuo, ifu nnụnụ ịgbagbuo, ifu nke ịgbagbuo, ifu ebe bụ na igbuo, ifu ijiji igbuo, ifu anwụnta igbuo. Nke ọ bụla ifuru igbuo, igbucha ya chọba ụzọ eluigwe. Mba. That is, we are absolutely disconnected from nature. Absolutely. That is the consequence of our fire nata. Ọ ihe na-agwụ na-enweghịzi ihe ọzọ. The consequence of our fire nata with disconnection between us and nature. Pump and play. Because ndị Africa, ma ndị Africa ndị ọzọ, ha niile bụ ofu ihe. Africa ndị ọzọ niile, because of this thing, ha ewetegoro gị ihe a na-akpọ colonization, eweta gị brainwash ya unu, gasara ya unu naba. Because control the mind, then forget about the body. You control ha na mind, nothing more, nothing less. Enwezi ihe ndị ọzọ. So, Chukwu nọ n'eluigwe na Chukwu nke kere ụwa, ọ bụghị ofu ihe. Ha na-abụ abụghị ofu. Chineke, maka nọ na nnukwu Igbo, Chineke, the creator, create nke na-eke eke, nke na-eke eke, na-ekwe ntị o, Chineke. Ọkwa Igbo ka a sụrụ ebe ahụ, mana unu nwere na-etozina, nwere ebe ọ na-anaghị afụ ya anya. No, anyanwụ bụ one of Chineke.
ọnwa one of Chineke. Ọnwa afọ ya, the womb akpa nwa ọnwa, ọya bụ the earth. Akpa nwa ka ọ bụ is the womb of ọnwa. So ọnwa dị ka otu a mmadụ dị, akpa nwa ya bụrụ ihe the earth anyị nọ n'ime. So within that earth enweziri forces n'ime afọ ya ahụ. Otu ahụ ime afọ nwaanyị si wee dịrị. Kedu ihe na-epu mbọ n'ime ebe ahụ? Kedu ihe na-epu ntutu n'ime ebe ahụ? O nwere ihe dị n'afọ nwaanyị na-epu ndị eme nwata epuo ntutu ebe ahụ. Ị na-anaghị afọ n'opuru ntutu n'ime afọ, puo eze n'ime afọ. Otu a ka implant si epu nna iwu ntutu na ntutu puo n'ime afọ, eze puo, anya puo, ntị puo, mkpụrụ aka puo. That is the womb. Ọ bụ the earth will big womb. So n'ime nwa ahụ na-eku ume n'ime ebe ahụ ọ na-emegharị ahụ. That means earth anyị na-afụ na this air nọ n'ebe a na ọ nọghọ na space. If you go to space, you use oxygen because enwere ihe plant na-arụgasị. Plant na-ewepụtara anyị, ọ na-eme volcano wepụta the oxygen. Plant ya refine ya wepụtara anyị. Mmadụ a refine ya nke ya wepụtara plant ọ na-egenerate refine mmiri a refine kwa nke ya. So enweziri air na mmiri within this bell stomach. Kedu ebe nwa na-anọ n'ime afọ? Ọ n'ime mmiri ka ọ na-ebi before ọ pụta. Ọ bụghị n'ime mmiri ka nwa na-ebi n'ime afọ before ọ pụta ụwa. Gwazaanụ m ajụjụ. Ọ na-ekuku ume ebe ahụ n'ime mmiri. Ọ na-eku ume. Kedu ebe o si eku ume? N'ime otube. Ihe anyị nọ ebe a n'ụwa bụ afọ n'afọ ọnwa ka anyị nọ n'ime afọ ọnwa. And anyị nwe the star kpakpando. Sọsọ ya bụ ihe taa ndị ọzọ n'ime ndị ọcha na-aja ọsọ na-aba ya afa ka e wee deceive unu na school. Because a chọrọ inye unu school literal education a na-akpa literal education literally. E wee nyezie ya afa, nye ya atom, nye electron, nye proton ka e wee kụziere unu akwụkwọ. Because ọ nkụziri ka a na-akụziri gị, nweghị ike iji aka gị mara ya. Then nkụzi will brainwash. Ịma na nkụzi akwụkwọ will brainwash. They will brainwash you to believe is a condition. So achọ ka ị wụrụ injinia, akụziere gị injinia particularly. Achọ ka ị wụrụ accountant, akụziere gị accountant in particular. So you professional, then they just you professional. That's all, nothing more, nothing less. You got to go. So you have been conditioned. Oh, here no, onye nkịtị. You got to. So ndị be anyị ọdịnala ihe nji ekwu ihe a bụ na-emechukwana ihe agụ oge ọbụla bụ na o nwere ndị be anyị etikasị oyigba ha nọsị nwanne ịdịchọ na ihe abụghị ndị enweghị echasị mmadụ weta mmadụ eji agwọ ọgwụ ego. Ihe ahụ ha ndị okeke na polo biko na ọ bụghị ya. Onweghị onye na-asị na weta mmadụ. Anyị anaghị egbu mmadụ, anyị anaghị ewe mmadụ, anyị anaghị egbu anụmanụ, anyị anaghị egbu ọkụkọ, anyị anaghị egbu ukwu osisi, anyị anaghị egbu dị ma ijiji. Arụ ka ọ bụ na Igbo. Igbo anaghị egbu anything. Ya abụghị nke a na-emasị mmadụ weta m. No, ọ bụghị ya. Onye ọbụla na-agwọ ọgwụ na-agwọrọ onwe n'Igbo land. Mana ọgwụ sayensị nke anyị na-ekwu sayensị ọgwụ ka a na-ekwu. Ọgwụ nke ndị na-egbu ọgwụ na street na-egbu mba. Ọgwụ nke anyị bụ sayensị. Ka esi eje n'ọnwa, ka esi eje n'anyanwụ, ka esi eje na urukputu, ka esi arụ moto, ka esi arụ mechin. Ọ nke ahụ ọgwụ anyị na-agwọ. Ọgwụ nke na-egbu mmadụ nke no mba. Ọgwụ nke anyị na-agwọ bụ nke ọ ga-eme ime ịrụcha moto ọ na-agba, ịrụọ plen ọ na-agba, ịrụ ụgbọ mmiri ọ na-agba. Ọ ya bụ ọdịnala is a philosophy. Because ọ bụrụ na ya enweghị ọdịnala nwanne ụmụ anyị na-amụ onweghị uru ọ baghị uru. There is no need because they will be right off history. A ga-write ha off na history because kedu ihe ha ma onweghị gị ma na-ama. Imagine 200 years now. Just imagine. Ọ bụrụ na enweghị ihe ịma na imagine 200 years time. Nna ụmụazị ya na kedu ebe ha ga-anọ? Look at how difficult ọ dị for you. Look at how difficult ọ dị for you. Only fourth generation ka anyị na-ekwu. But look at how difficult ọ dị for you. Check go about these people na-achị hapụ here. Think about them. Chegodi maka ihe na-ahapụ here. Think about them. Not you going to meet God on heaven. No. Check godi. Ọ bụrụ na ị chọrọ ịwụ father, don't born, don't give birth. I don't give a fuck. But as long as you give birth here, think about them. Chee maka ha, ị ga-abụ ha ọtọ. Ị gaghị abụ ha aka like that. You cannot just leave them like that. No. Ọwụ by force ga-eji amụ nwa. Ọwụ na ịchọ ịmụ nwa, ọwụ ga-sacrifice and you must make sure that nwa ha nwere ebe ọ na-eje. Ị gaghị amụ nwa ya hapụ hasa ya pụọ na nwa mba ọ dịghị na mmanụ. Ọ bụ arụ. Ndị Igbo ndị nna nna anyị ha fụchara ihe a niile. Ọkwa ya mere ha ji wee mee ihe a. Onwe onye dị perfect n'ụwa. E nwere ndị prodigal son batara mebisie ihe. Yes.
ọgwụ otu a na-esi agwa ụnụ taa bugoro akwụkwọ si na akwụkwọ nsọ, amaghị m onye gwa ụnụ na akwụkwọ nsọ adọnno, otu unu bukọchara akwụkwọ a na-akpagharị ọ dị same way esi agwa nna nna ụnụ mgbe ahụ, otu a ka nna nna ya ha si wee na-agwa ụnụ hapụ na ihe a, ndị a bụ ndị ochi, ndị a bụ ndị ọjọọ, ndị a bụ ndị ama. Ụnụ asị mba, unu na-eso ndị ọcha, unu esoro ogo ha na ụnụ afụgo ihe unu sotere na anyị ekotegoro onwe anyị okwu na n'okwu ekotara enu adị eru aka na eru aka, jebe ejebe adịghị mma na ba adịghị mma, enweghịzi ebe anyị kwụ ọsị gị Jizọs asị ya, Mmeri asị ya, Joseph asị ya, the same thing na 24th century. Go to any civilized country, gwa ha about God, ọma gha aka ntị, ọma na ịma ha ihe niile idiri ije nta akara ka akụziere gị akwụkwọ, ọma na ị idiri ije nta akara akụziere gị akwụkwọ, because ọma na this ọma ha na any grown up man ama ha na ya ga-etake responsible of his life and offspring ndị children. ọma na onye ahụ amụbeghị ya, you have to go and born again. Ọ bụ ngịnwa, you are the driver of the vehicle, ngwa obodo onye na-anya dị moto. Ị gaghị aja ọsọ mabụrụ nwaanyị tụọ ya ime nụọ ya, ị maghị ihe a na-akọ. Mbanụ, mba, nwaanyị ọbụla bụrụ akwụkwọ aha na-akpagharị, nwaanyị aha kpọtana ya biko dụọ na ya ọdụ. Ọ nwoke ọbụla rugoro ego iji mmadụ eme na-ebugharị akwụkwọ a, ịda na two things ka ọ bụ, ịda na o ji egwu wayo maka ọ na-enweta ego n'ime ya, ọ na ọma ihe ọ na-eme mma eprove ya n'iwu ya, ịchọ ka ije n'ihu Chukwu anya ekpe ya. Ịda na onye aha ji egwu wayo for money, o ji emeke money, ọ na ọma ihe ọ na-eme, ọ wụ the brainwashed. 90% of pastor na fada, 90% ha ma na ihe a na-emebe asị, I can prove it. But ịmagonu ego, onwe ihe mmadụ ga-eme ọ na-eme, ọmahazi mgbe ọ ga-eji wee, ọmahazi ka ọ ga-esi akwụsị ya akwụsị. But nature does not pardon. Nature can never ever pardon you n'ụwa, may your pastor, may your father, as long as ị na-ege contrary to nature, as long as ị dị contrary to nature. Nwanne ị gaghị anara a poor man, nwatakịrị eribeghị nri, ị nara ya ego were eje rụọ ụlọ elu na-agba moto, hapụ nwatakịrị ya, you will pay. Asị na enu nwere ntị nwe anya, anị nwere ntị nwe anya, unu emegherizi na emegheri. Ọ bụ ahụfụ anyị na-ata, ọ ya bụ ogweghezi ihe ọzọ anyị na-atara ahụfụ. Nwanne kedu ka mmadụ ga-esi akpata ego in 2 years ego ya agwụ? Onwe onye kọrọ gị ọgwụ, onwe onye kọrọ gị ọgwụ nọ na ịmaha ịghọtaghị, you don't understand life. Onye ọcha nwere ike, o nwere ka m wee nọ 10,000 euro 4 generation 10,000 euro ahụ agwụbe, 4 generation 10,000 euro ahụ ka na-aga. O nwere ike ebe a na-ere bread ka o nwere sọsọ shop a na-ere bread, generation nke agacharịcha bread ahụ ọga nke ọzọ abịa. Nke gị bụ na ị nwere 50 million euros after 2 years 5 years ego ga-agwụ. Onweghị onye kọrọ gị ọgwụ, nwanne gị akọghọ gị ọgwụ, nwanne gị akọghọ gị ọgwụ. Ọ bụ ihe a na-egwu ụlọ taa. Nature does not pardon, ọ naghị apardon mmadụ, mba. It must be in harmony with nature, a system that is in harmony with nature. Enwere ndị bụ ndị iberibe, they can go always. That is why Chukwu ji refine the consciousness because na be Chukwu there is violence, because the particles and atoms ha na-aja ama onwe ha. So Chukwu want to refine this, that is why there is life at the first place, to refine this consciousness. So ebe a agha adịkwa ya, agha adị ebe niile, ebe ọbụla life dị agha adị ya. Mana ihe anyị need to build institution and that anchored in truth and honesty, so that the nature will bear us witness. Only ga-agbara ya osọ ka na-akpọ ọfọ, mmadụ jide mmadụ ogu n'ọfọ, a na-akpọ ya ogu n'ọfọ. Ogu n'ọfọ, anyị jide ha n'ogu n'ọfọ, enweghị n'anya ka emenwu. Sayensị, anyị ji knowledge sayensị, anyị nwere sayensị knowledge sayensị nke dị oke, anaghị amacha ihe amacha. There is no perfect in life, but anyị ji at least nke dị enough ga-eme ana Igbo ọ bụrụ ana n'igwe. Anyị nwere nke dị enough ga-eme ana Igbo ọ bụrụ n'igwe. Mana nwanne ị gaghị na-arụ nọ n'enu nsị, mba, anaghị arụ nọ n'enu nsị, never ever, because otu anyị na nature dị na mma, anyị ma ihe nature chọrọ. Nwanne ihe ọ bụla itiri ebe ahụ ọ gaghị eru, ọ gaghị eme nni. Ihe ị kọrọ na ana Igbo taa agaghị eme nni, maka arụ na-eme ebe ahụ, arụ na-eme na ana Igbo, ọ gaghị eme nni. Ịghọtago? So ya ka a na-agụ na ihe a na-agụ na abụghị maka onye iche ịka ụka, ị ga-aka ụka, mana ị ga-eme n'ụka nọ ka ọ dị na akọndansị, ka ọ ghara ị na-emejọnụ ndị nwe obodo. Mbanụ,
you must keep the ọ ga-eme dị ụka aha ka ọ dị in harmony with nature. Ọ bụghị ije na Baịbụl ikwu otu one quotation nke dị gị mma nke ga-enye gị ego. Baịbụl nwere ihe dị n'ime iche ife Baịbụl ife onweghị onye n'ọpọdị onweghị onye si gị kwụsị ife ya, mana ihe a na-ekwu bụ ana Igbo ka e nwee ọdịnala filosọfi ga-eme nwanne ịpụta nwa gị pụta o jee ezigbo akwụkwọ hapụ na o nwere ike na-ekwu ihe ọsị ọ na ndị Naijiria onye ha eme nka. Peter Obi nwere oyi kọmpanị ọkwara Naijiria ka ọ nọkwa onye Igbo. Peter Obi nwere bankị onye Igbo. Ifeanyị Ụba nwere oyi onye Igbo. Esere n'elu ego ọsịa ndị Ụba ọ nwere oyi. Atọ Eze ọ nwere oyi. Ndị awụcha ndị nọ n'ala Igbo maka na ịma na oyi bụ buying and selling. Buying and selling, so ị na-aghọta ihe a na-akọ ihe, so ha amaghị ihe anyị na-akọ. Buying and selling ka ha na-eme, nwere ike dia friends nọ na gọọmenti enyego ha kọntraktị ha emegbuo ozu. Ịghọtara? So ihe anyị na-akọ ọ bụrụ na ha ma ya ha mara ya, ọ bụrụ na ha ma ha ga-eme. So ọ bụghị about whether m nọ n'ime kọntrị ma ị nọghọ, ọ bụghị otu ahụ ka esi eme. Ije n'ugwu Awụsa, ndị ugwu Awụsa nwechara ụzọ nwechaa international airport, ọ na Naijiria ka ha nọ. Mana ịgwazi onye Igbo sị gị ndị Awụsa agaghị ekwe. How come? Once you say something, you give it a meaning. Mind is powerful. Once you command the go the mind, you defeat go the mind. That's all. You have defeated your mind. Man, mara ihe na-eme. Mbakwe airport Owerri rụchaa ya, ndị be anyị na-adị mma, onweghị excuses. Kwefụ na onwe ya pụtara the worst thing ga-eme gị ime accept defeat. Ọ bụ ihe anyị na-eme taa, accept defeat. Ọ bụrụ na ị mara something nwanne ekebe ahụ ka ị mara ya, ya bụ ambition of life. Nke anyị bụ ego ka anyị chọrọ inwe, enye gị ego ahụ ka ị ga-eji eme. Ịrụ ụlọ na village ọ na-eru ahịfịa, village unu na-eru ahịfịa, nobody is there. So ka ihe na-atụfusịrị 60 million 20 million 10 million arụ na village nweghị onye ebi ebe a. Why? Ị na Nigeria, ị nọdị na Lagos, ị nọdị na Abuja, ị naghị na village unu. Ibi Lagos for 100 years, ibi Kano for 100 years, ibi kedu ihe na-akpọ Abuja for 100 years. Ka esi dị essence ji arụ na village, ebe ọ bụ na Abuja ka ị chụziri ibi. Birizie die na you forget about the village. Common sense adịghị common. Ihe dị na-agwa unu bụ ana Igbo ga-aba anyị, ana Igbo zuoro anyị. Ọ bụrụ na anyị jee na ana Igbo, anyị nwee ọdịnala a na-ekwu okwu ya na, because ị gaghị enwe Igbo like that, ị cannot work, ọ gaghị work. Ihe ọ bụla mmetụta anya, ọ bụrụ na enweghị ọdịnala ọ ya ha work, ọ ya ha work. A na-enwe obodo enwe, ọ bụ datin ọ build institution dị na-esizi ebe ahụ wee na-arị. Ndị gọvanọ amara ihe a na-eme, o juru na gọvanọ ọ gaghị ere ụnụ. Ihe ọ bụla o ji ebe ọ gaghị ere, ojebe ọ gaghị ere ụnụ. Ọ bụrụ na enweghị ọdịnala, onye ọ bụla nweta ga-ere ụnụ. Ọ sịkwa ya bụ na organization ọ ga-ele gị. Anything ọ gbasa ọ ya ele gị, because there is no consequence. Enweghị consequence. So if there is no, ọ bụrụ na enweghị law n'ala bekee, onye ndị ochi juru ebe ahụ. Ndị ochi nọ n'ala bekee ka nke dị n'Afrịka ma because 24 hours ndị eke na-akpagharị, and ndị eke aṅụọ n'iyi before ha bụrụ eke. Ọ bụkwa ihe nke ndị Afrịka nke a, ọ bụ na ome ihe dị na yirịta mekwe ya, because eke aha dịka court or society. Eke dịka secret court ka ọ bụ. Ịghọtara? Eke ndị ọcha ọ secret court ka ọ bụ, ọ bụghị nke ndị Afrịka apụtasị gote 20 naira emeta agba agha egbe. Mba, nke ndị ọcha bụ court ka ọ bụ society. Ị gaghị afọ ọ bifo ọ bụ ha nwee we na-agị. Ịghọtago? So ọ bụghị nke ndị ụmụ okoko, ha amaghị ihe a na-akọ, ha amaghị ihe gọọmenti ahụ ha ji. Ihe ahụ judicial system of government of the culture of a white man, the culture of Europeans, ya ka i were tinye n'Afrịka. Nwanne i were window ụkwa window nke a ji afụ ụzọ, window na kọmputa jee tinye na Apple, ọ ya ha arụ ọrụ. It will never work. I were ọ gaghị arụ ọrụ. So ihe nna-achọ ime ka unu mara bụ na hapụ na okwu Chukwu nọ ebe niile. Chukwu anọghị n'eluigwe. Ihe nọ n'eluigwe sun, moon and star. Ọ ya ka a na-ekwu Chukwu nọ n'eluigwe. Ọ bụ na nothing more nothing less. Ha ozi na ụnụ, fa ozi na ụnụ. Chukwu nọ ka ọ dị n'elu ka ọ dị naanị. So a na-ekwu maka ọdịnala ka ọ bụrụ nke anyị, nothing no extra. Ihe ọ bụla anyị wetara outside bụ nzuru ka anyị ga-ezuru ya. Anyị ga-ezuru ya ezuru, tinye na nke anyị. Anyị zuru ya, anyị etinye ya na nke anyị. Ọ bụrụ ọdịnala. Anyị nwere ọdịnala Igbo. Iwu ejide anyị nwanne, ime daa iwu ejide gị. Iwu most bụ na iwu ga-ejide gị. Ọ bụrụ na enweghị iwu ji gị, ị nweghị ebe ị na-eje. A ga-etiriri iwu ga-ejide gị. Iwu anaghị, ọ bụrụ na iwu ejideghị gị, nweghị there is nothing. So ya ekwuone m
mụ anyị hazi ekwu aghazi nwe ike sị na m anyị hazi ekwute ebe ọ dịka anyị aha m ekwu like that ka m gara ikwujọ ndị mmụọ maka ihe nji wee nkwuwe okwu taa bụ na enwere ndị na-ajụ m maka a ga-ọgwụkwọ echi asị weta mmadụ anyị weta ọkụkọ eweta nka mba ihe na-eme mere onwe gị anyị achọghị ịma ihe a bụ na ọdịnala Igbo anyị enwe konsekwensị ma ị bụrụ onye ọdịnala anyị enwe konsekwensị bikọs ị gaghị apụta ịkọrọta ujebe anaghị egwu na-ekwu naanị mba maka ihe anyị chọrọ ka ala Igbo bụrụ eluigwe ụmụaka anyị pụta ha na-asọ ihe ọjọọ asọ a na-asọ ihe ọjọọ asọ ha ewere ihe ọma n'anya isi ọzọkwa nke eji ihe ọjọọ anya isi na ọsị egbu onye gwogwo egburu gwogwo nwanne ebe ka isi weta ego ebe ka isi weta aka na-ekwu elene liva elene kidney ịka na-ekwu atụtụrụ nwatakịrị pịagbuo a ji agwọ ọgwụ ọ bụghị iwu bụ na ị ga-eji mmadụ agwọ ọgwụ ọ bụghị iwu not must so ndị dibịa na nwe ndị dibịa na-eme yes but ihe a they are doing that out of their ignorance ihe believe because ọgwụ eji agwọ mmadụ ka eji egbu mmadụ ọgwụ eji agwọ mmadụ ka eji egbu mmadụ onye ọcha ọbụla bụ dọkịta maka esi egbu mmadụ but ọ naghị eme o ji wee chuzuo save life any dọkịta ọbụla ala bekee dọkịta ọbụla ịfụrụ ọ maka esi egbu mmadụ but why did that man chose to save life so all common thing dibia might choose to save life ọ bụ na enwe consequence ọ bụrụ na mmadụ nwụọ na n'ụlọ ọgwụ na dọkịta ahụ ga-eje ezigbo nga so dọkịta echuzu o jee ka maintain ọ bụrụ na dibia gwọọ ọgwụ nwa mmadụ nwụọ anaghịzi ekwu na ngwa dibia gwọrọ ọzọ gwụ gwụrụ dibia ka ije na-arụ ubini ụkpabi ọ bụghị ụgwọ gburu ihe ka ije na ubini ụkpabi because ije na kọtụ enweghị evidence onye je na ubini ụkpabi amazi mere evidence mere ya ma ọ dịghị ya so mbọsị ọzọzi ipsi abịa gwọrọ gị ọgwụ na-eji egbu mmadụ ọkpọ ndị obodo si gbakọ ọnụ nekwe onye Okonkwo abịakwara Okonkwo si nye ọgwụ ka o gbuo Ifeanyị esi ebe ahụ penye Okonkwo that is it mana ọ bụrụ na ị nwe ha onweghị ihe ị nwere nwanne ịga ndị aka ọghọ ọgwụ aka na-ekwu na aka ọghọ ọgwụ enwụọ enweghị evidence because ọgwụ enweghị evidence anyị eje jide onye kọrọ gị ịgotago mana ọ bụrụ na eruo n'obodo iruo 18 years ejeje duo gị iyi ejeje duo gị iyi na 18 years na egbukwa na igbukwe onye village a ọ igbukwe mmadụ na ala Igbo ihe dịta mekwe gị onye ọbụla acha ọfụ mmadụ ọgbafuo onye ha egbuzi mmadụ mma igbu mmadụ ana iru ha 18 years akwa gị iyi igbu mmadụ ana onwe ụzọ ya even ọ na-agafe sef okwu egwuregwu a na-atọrọ mmadụ si ebe ahụ gbafuo o mebegide ibini ụkpa bụ ebe bịakwute ya n'abalị ihe si na ịchọrọ ibini ụkpa gbuo mba ị ga-emenarịda ihe ọjọọ ime na ihe ọjọọ anakwa ha ana ihe ọjọọ dịkwa adị ọ dịkwa na diojin ọ dị na yojin ma ime na ihe emena onwe ha ebe o ji aza eje o gụnyere gị igwe ilo n'Israel iruo 18 years ije amị maka ha mara ndị na-eti isi adịgba ha agbata obi ị ga-ejerịrị amị n'Israel ị ga-ejerịrị amị 18 years ị ga-eje amị ọ bụrụ na ije ha amị na akwatuo gị n'ala so na ala Igbo iruo 18 years bịa kwakwa gị iyi ebe a ịtụkwa alụ bụkwa onye Igbo ikwu ebe a na-eme onye Igbo ihe ọkwa ha onye zuru ochi okwu onye gbara ama ọ bụrụ onye Igbo onye isi dị mma na-enweghị ihe o mere a na-emegide ị ga-achọ dịka ga-esi enyere ya aka zọpụta ya ebe ahụ ọnụ ọ bụzi nke ị na-ewere nwanne gị jeresi onye ọzọ mba ọ bụzi ebe a na-akpa nkata ka ọ ghọọ ngịga mba ọ bụghị ụta nke esi eme ya anyị ga-arụ a n'Igbo a gwara bụ na anyị ga-arụ a n'Igbo ọ bụrụ ala bekee ihe a na-ekwu ahụ kọmọntị nka na-agwa unu onye ọbụla amụrụ n'ala Igbo nwere ebe esi mụ ya ọ mmadụ mụrụ ọ bụghị ndị mmụọ ọ na-eme amụọ nwa n'ala bekee jeje mee nke ya na-akpa certificate a na-eje eme certificate the certificate that identity card abi yes so ala Igbo amụọ gị n'ala Igbo o nwere ike mpa gị kpọrọ gị ji ugwu Hausa kpọrọ gị jebe ọbụla mana oru ha 18 years ọ bụ iwu ndị ọdịnala Igbo na 18 years ị ga-abịa maka mgbe anyị mara gị ihe ebie ebe a ebie gị aka n'igwe ọ bụrụkwa na igbukwe onye Igbo ihe dị ụtọ mekwe gị ibie aka ime fingerprint ife ọnwa na straight ahead no there will no more death onye chọrọ ka ọnwụọ mba so n'ime ọdịnala anyị nwere atụmatụ anyị ga-eji wee mara ma ekwu nwere ike ụta nkwurie na ndị ihe ọjọọ obi ga-amapụ ha ga-asị ha na dizbay burukwa bịakwa onye adịkwasịrị ọsọ n'ihe ọ na-ekwu nwanne a ga-ebi gị aka n'igwe ihe ọjọọ a nara onwe ya company a ga-arụ company because one company alone needed 6 different companies to stand. Ị gaghị enwe ụlọ ọgwụ enweghị ndị na-arụ ọgwụ kedu ebe ya egote ọgwụ enweghị surgical materials ka ebe ya egote
that's why ụlọ ọgwụ enweghị stand bụ n'ala Igbo because ọ bụghị onye ruo ụlọ ọgwụ onwe dọkịta onwe nọọsụ ogote surgical ogote ọgwụ sọsọ ya ọ bụrụ oge ụlọ ọgwụ close life and direct so onye nwegwe company ọ bụrụ na ọ na-arụ groundnut oil mmadụ ga na-arụ ya tin ahụ anda company ga-arụ ya ọ bụghị onye nwe ga-arụ tin ọ rụọ oil rụọ plastik eji akọva ya rụọ bie dị paint a na-ebi ebi n'ahụ onye ha emenwe ome ha anya 6 months company close ị na-arụ brake pad na-ebu iron ọ gaghị arụ iron rụọ the brake pad rụọ oil crude oil eji eme the brake pad rụọ no ọ ga-enwerịrị onye ga na-arụ the crude oil nwere na-arụ iron nye nwe na-akọpụrụzi akọpụrụ ọ bụrụ onye na-arụ kebụl mmadụ ga-arụ ya the plastic of the cable nye nwe na onwe ga-arụ kọpa ọ kọpụrụ akọpụrụ company eju ebe niile with one thing you have 50 companies mana nke a wee ofu onye ga-arụ ọ ga-arụ kebụl rụọ plastic kebụl rụọ kọpa kpụọ kọpa bute kọpa tobe kọpa obere oge close onye mere ọ naghị egro ideba grow company ahụ enweghị ike igro because ọmaha ka esi eme ya so ihe anyị na-agwa ụnụ bụ ala Igbo a ga-eme arụcha ya ọma abụzọvụ ndị nọ n'akụkụ ha ndị aha chefuo ha sọsọ ị gara anụzi ala Igbo sọnsọ ị gaghị anụzienitin ọbụla ebe na-abụghị ala Igbo na ebe ahụ niile eri aha niile onye ọbụla ga-ala ikọ ndị ibiri ndị ikwere ma ndị kakọsị ogene ha ga-asị na ndị Igbo ma Sunday Olise ọ ga-echenjizi afịa sụtụ Sunday Olisa Sunday Olise ga-echenji afịa sụtụ Sunday Olisa ma ndị awụsị ahụ ụmụ okorochi ka ụmụ okorochi ọsịgo na ụmụ okoro ka ha wụzi ha niile wiche even ndị awụsa ga na-echenji dị anem to Igbo ma ndị Yoruba ka ha zaba afa ndị Igbo ka agụ ha n'ọnụọgụ onwe ihe ọma na-adaghị adị mma n'ụwa enwere onye ihe ọma na-ana onwe onye akpa eju gara na ọgbụpụ ya mba nnụ na amụrụ na keji na ife efe bụ arụ ihe na-eme anyị taa bụ na amụrụ anyị na this nonsense place anyị chekwa ma otu a ka ụwa dị no ọ bụghị otu a ka ụwa dị ụwa tọrọ ụtọ karịa ụta development dị easy ihe mebụ na ebe ahụ nature dị against us ọ bụghị ndị ọcha the nature dị against us ndị ọcha can only take advantage of your stupidity why is it stupid because the nature dị against you nature reveal itself to you because you are one trinity in one God that's trinity in one God why ha na-ekwu trinity in one God you are within but once you suppress your God ọ chebe gị azụ ịgbagburu onwe gị n'ọsọ ịghọtara so ihe a na-ekwu hia ọ bụ ihe kwesịrị ndị be anyị kwesịrị ịma many people kwesịrị ịma ya but many people amara ya anyị agaghị blame kwa ha because anyị nwere onwe anyị according to nature we respect nature ekwugo mie anyị ma ihe anyị ga-eme ka nature gbachite anyị azụ ọgbakọtara anyị mana ihe anyị chọrọ bụkwa ihe ha sikwa ndị be anyị mee ka ha mee ya ọ bụrụ na anyị bidokwe ihe ọdịnala ya kịta ga-eme na be anyị onwe onye si gị bịa bịa ọdịnala ị nwere ike ije ụka ị nwere ike ịgọ mmụọ ị nwere ike ije ite isi anyị we don't care but those holidays mbọsị nsọ aha ọ bụrụ mbọsị eke nsọ nna biko kwanyere anyị ugwu mbọsị eke nsọ aha mee ihe aha si gị mee asịghị gị jee gbaa afa no mbọsị aha jee nụzụọ ahịa mepee nụ shọpụ ụnụ mee nye ka ọ bụrụ ahịa striti mee nye ka ọ bụrụ ahịa ọṅụ ka ọ bụrụ ihe ọṅụ ka ọ bụrụ mbọsị ụtọ ka ọ bụrụ mbọsị nje echefu ihe ụnụ anyị nwe na onwe anyị ka anyị ga-ejezi ka anyị na ndị mmụọ mebezie ihe anyị ga-eme ọ bụzi ụnụ nwa don't worry yourself mbọsị orie nsọ jee na emekwa ihe asị ụnụ mee oriewu mmiri ọnwụ na ọgbọgbọ okoko mmiri gbaa na okoko mmiri gbaba na okoko mmiri ọ bụrụ na mbọsị afọ ọ mbọsị nkwọ ọ bụrụ na mbọsị nkwọ mbọsị ikuku asị ụnụ mebe a ga-agwụ na ihe ụnụ ga-eme mbọsị ahụ ọwụzie na mbọsị afọ mbọsị ụwa a ga-agwakwa na ihe ụnụ ga-eme mbọsị eke a ga-agwa ụnụ mee nie nsogbu adịghị onwe onye so nje chụọ aja enwere ike isi ụnụ mbọsị a omenụ kanival unu emere kanival na-eje anyị na ndị mmụọ ha na-eme otu a ka unu mee ha anya unu na-eme ya otu a mgbe ọbụla ana m agwa gị na onwe ekweghị unu chọrọ n'ụwa anaghị afụ because ọwụ dị anị ọwụ dị chi because the chi ahụ wụ the frequency enyere gị afa ha bara gị wụ the frequency ọ bụ a radio number ka enyere gị ọ bụ afa ha a na-agba chi ga-abịago ụwa so agbagoro ya afa mana isi ha na that place pụọ ịnọzi you are on your own no protection disease poverty misery ọ na ọ bụghị ihe na-eme anyị taa that is the consequence of that and onye nwa na-eme anyị misery poverty diseases ọnwụ ike
that onye nwa na-eme that onye nwa bụ ihe na-eme, so ị gaghị agọnarị ya, ị cannot deny it. ịghọta. So ọ bụrụ na eme ihe ọdịnala ya na onye bụ a na-achụ aja ikpe a na mma ndị mmụọ, ijidere ndị mmụọ ogu n'ọfọ, jidere ndị mmadụ ogu n'ọfọ. O nweziri onye chọrọ gị okwu na-enweghị ihe imere ya, isi onye aha na ya agbara gị aka ebe, enyi ya agbara gị aka ebe, ọ gbara gị aka ebe ozugbo ozugbo, maka na ijighị ogu n'ọfọ, anya ya ha agbara gị aka ebe, enu anya ha agbara gị aka ebe. ịghọtago. onye ka nna gwa ndị be anyị mgbe ha ga-eje na-ekwu nsị ha biko nụ, ihe a bụ ana Igbo. ana Igbo bụ ogu n'ọfọ ka eji eje, mana iburu ụzọ si mmadụ ị ga-etinye ma ị ga-ama ya ụra, onye ahụ amazi ego ụra, ana ahịa ga-agbara gị aka ebe, enu ahịa agbara gị aka ebe, maka na awa ọfọ ka eji aga. a sị m gbara m ọfọ ndụ, agbanara m ọfọ akụ na ụba, maka na onye dị ndụ ga-afụ ihe ọma. mana iburu ụzọ si ị ga-egbu mmadụ, enwebụ ihe mee ka anyị gbara gị aka ebe. neba. e nwere ike ịgba gị ebe ọ gaghị epụ gị ahụ ma ọ bụ na iji ọfọ, ọ bụghị ọgwụ ka ọ bụ. ijide ogu na ọfọ, mmadụ nwere ike ịgba gị ebe, o nwere ike bụfe onye ahụ na-eweta dị ebe, ọgba dị ebe ọkọkụ ya ọgba ya ọgbahọ, ma ọ bụ ị na-iji ịpụ apụ sef ofu ihe ebuchi ya ga-azụ, moto gị ha start ịgbagide ị na-ewe iwe na moto disappointera m. No, enu na anị na-agbara ha, na-anụ ihe na-afụ ụzọ before ị na-afụ enu afụgo onye na-afụ enu na anị, onye nọ enu na-afụ enu afụgo ya, anị afụgo ya, na-enwe ihe na-emenụ, ọsị gị chiga azụ, ọsị gị ụzọ adịrọ mma, gị chiga. anyị ma na-afụ ya otu ụdị ihe a na-eme na anyị na-afụ ya, mana ị gaghị afụ ya maka ikpuru isi. Igbo onye isi hapụ anya ahụ, enweghị ụzọ ị na-afụ. Igbo onye isi ị naghị afụ ụzọ, mana ụdị ihe anụ anyị na-afụ ya bifo ọ na-eme anyị afụgo ya, bikos ọ bụghị anya ka eji afụ ndị mmụọ, anya eji afụ ndị mmụọ dị n'ime, ọ bụghị nke iro. mana ndị be anyị fọdụ ma ọgwụ, ndị ọgwụ ego, ndị ọkọtụ, ndị nka, ndị society rubbish. ihe a bụ ụwa ka ị nọ. This is the world. Ihe ahụ life ka ọ bụ, a spiritual life, all spiritual body ka you a soul living in a body, nothing more nothing less. ọ maka ịdara iberibe feel na ọzụzi normal thing ka ị na-eme. mba, iwe onye ụwa, ọkụ mmụọ ka ị nọ n'ọkụ mmụọ, onye ụwa nọ n'ọkụ mmụọ. ihe ahụ hellfire, ebe a bụ hellfire, ebe a ka Chukwu nwere prison, imechicha osende gị to hell. ichekwa na n'eluigwe, mbanụ, o nweghị ebe ọkụ mmụọ dị iche, ebe a ka ọ nọ. mbọsị mmadụ pụrụ mpi gị ya ama, mba, anaghị epu mpi. ọwụ the character. Devil is a character, God kwe character, because God nọ physical. ana m akpọ ya God ka maka ndị ọ mara ahụ, nke anyị nwe Chukwu ka anyị na-akpọ ya, maka anyị nwe mana bụ God bụ ordinary letter ka ọ nwe ihe ọ bụ. nwere mana nkwuo ya otu enwere ike nwe ndị ya amacha n'ime mmiri sef, na ndị pastọ ma ndị broda. ndị pastọ na broda ụjọ atụrụ ụnụ, anyị ga-enye ụnụ anị. ọ bụghịzi na-ekwu maka ihe na-ekwu. bikonu, enwere ndị na-asị na ha ga-agba chọọchị ọkụ ma ọ chọọ ndị chọọchị. bikonu na-achụ na ha, eji Chukwu wee ye ụnụ. ọ dị against nature. nature sọrọ ya nsọ. ma ndị na-ete isi anị rapụnụfa, ma ndị na-eje ụka rapụnụfa, mana eziokwu a ga-agwa ya. ekwu na ihe a na-eme abụghị ya. ịchị ịka ụka nsogbu adịrọ, mana asịzi na ndị gbada asị na Jizọs dị ebere, ife ohi maha onye ọ bụ. so don't say what you don't know. ekwuzi n'ihe ị na-amarọ. Jizọs na ebe ifụrụ ya ime onye ọ bụ. ọ bụ na asị na onye Igbo na-asị na nna gị gwara gị, because you are living them. ọ bụ them bịarakwara back si n'ọnụ gị na-ekwu okwu. Jizọs o si n'ebe a mee reincarnation n'ala Igbo. ọ gwazi ihe ọ ga-ekwu. ọ sị na Igbo was from Jerusalem ka o nwee ike ime associate with Jizọs. ọ sị na ha bụ ndị Juu ka o nwee ike ime associate defend that nonsense illusionary sky god. mba, ihe a bụ ihe ụwa sọrọ asọ. Chukwu sọrọ ya nsọ. ewere afa Chukwu gị na nkịtị. ọkwa ndị ụka kwurie, jee wee n'afa Chukwu gị na nkịtị, ị napụzie Chukwu afa ya nye Jizọs. aka na-eji ikwu isi Jizọs Chukwu amụọ na nwa, Chukwu mụrụ nwa. nke anyị nwe gịnị? anyị nwewe ụmụ Satan, anyị nwewe ụmụ ekwensu. Chukwu je họrọ ofu onye mee ya ọ bụrụ nwa ya. oche mmọchi ya nwe Israel hụ ndị nke ya, o mee ofu onye ọ bụrụ nwa ya. anyị nwawerụzie ndị ekwensu, ndị ọjọọ mmụọ. okwe iwe were ihe a wee n'ezi ihe a ka ije ihe mkpọrọ nwa gị ọpụ. no wonder enweghị anyị dị mma ya. no wonder. nwanne ekene dịrị gị. ka esi eme ya n'eluigwe ka esi eme ya n'ụwa. mbọsị ọ bụla ndị be anyị mata na ka esi eme ya n'eluigwe ka esi eme ya n'ụwa, ihe adịrị anyị na mma. ọdịnala bịabago, ọdịnala na-abịa. bikonu ndị ochi unu ezuzine, ọkweghị ka unu chọrọ. ị ga-arụkwa ọrụ, ị ga-arụnwu, akụziere gị rụba ọrụ, ego eju gị akpa. ọkwa ego ka ị chọrọ, nsogbu adịrọ. ndị na-atọrọ mmadụ na-atọzina ihe niile abụcha arụ. ọ bụ ihe nechọ jụrụ ajụ. nechọ sọrọ ya nsọ.
enwere ike ọ ga-ete gị fourth generation the four before that thing will go away from your gene. Nwa gị ga-amụ amụ, nwa ị ga-amụ amụ arụ ahụ so ya, nwa ị ga-amụ amụ 4 generation ị ga-amụ amụ arụ ahụ so ya. Ka ihe na-ekụrụ ndị ọrụ for nothing sake maka nwa obere ego ị nwere ike ije benatara gbuo gị sef, mana njọ ahụ adịgo n'isi ha, ihe ahụ adịgo n'isi ha already, just because of what? Maka 5 million naira, give me 5 million naira, 5 million naira igbuo ọchụ makwa ihe ọchụ n'ala Igbo. Ọchụ the highest sin, njọ kachasị njọ n'ala Igbo bụ ọchụ, igbu ọchụ, mmadụ igbu ọchụ n'ala Igbo. Ọya bụ njọ kachasị njọ. Onye ọchọkwa ya bụrụ ọya ka ndị be anyị jizi anya isi na agha 4 generation. Nsogbu adịghị, nwere ike nwere egbe taa, nwere ike ndụ gị ọzọ ya ha enwe egbe adọrị gị agụ adọsa gị pịa. Asị kedu ihe dis guy mere agụ ji wee dọgbuo ya? Asị ọ bara moto, ọ na-ana vileji, ọ pụta na Bini, moto ha akwụ ogwogwo. Nwanne, mgbe ị na-ebu egbe ebugharị egbe ame nke mahọ, asị onye nke ọzọ asị hey nna n'ime moto anyị. Yes of course, why na ị gaghị apụta? Aka gị dị ọcha, onye aka ya dị ọcha pụtara ebe ahụ, ndị aka ha adịghị ọcha ha nwụọ ntazizi akwụọ ha akwụọ. Nature na-eri mmadụ. Kwụsị ime ife ọjọọ ka ife ọjọọ pụtara gị. Rapụ ife ọjọọ ka ife ọjọọ raa gị. Rapụ na ife ọjọọ. N'ala Igbo anaghị eme ihe ọjọọ ebe ahụ, anaghị eme ihe ọjọọ n'ala Igbo. Onye ọbụla mere ihe ọjọọ ebe ahụ, onye isi kote Igbo ọgba ya. Nwanne, ị ga-abụ onye ọbụla chọrọ ịbụ onye ọdịnala ga-abụ onye ọdịnala, mana ị ma na enwere ihe dị iche o na ọ. Enwere ihe dị iche o na ọ. Enwere ihe ọdịnala, nwere ihe omenala. Ọdịnala with philosophy, omenala with interpretation. So ọ ka mma ndị omenala ka mma, maka enwere ike ruo na ọdịnala ị ga-edebe iwu fere ahụ ndebe. Ịghọtago? Ọ dị mma na-ekwu ya n'ọnụ, but ike ipụ law is very difficult. Ọ dị ụmụ ike ọ na-ekwu ya otu ọ dị izi, but ọ fịara ahụ ike ipụ law. So ọ ka mma iwere onye omenala. So anyị weta dị ọdịnala law, unu eme ya interpret, because isi gị were onye ọdịnala enwere mgbe ọ ga-eme ruo, ị nwere ike asị gị na ị gaghị ara nwaanyị, ka m gwee example, ị gaghị ara nwaanyị 5 years, ị ga-eme nwunye isi n'abalị izopụjere ijide onwe gị. Ịghọtago? Maka na ihe nji ekwu ebe ahụ, enwere ike ihe ahụ example ka m nyere, nwere ike ọ bụghị nwaanyị ka a ga-asị gara asị m example. Ịghọtago? Ma asị gị nwere ike ị gaghị eri ọkụkọ, aga na-ekwu ije na nke ji nwoke unu ejeta asụ ya tapịa ọkụkọ. Ịghọtago? So ọ ka mma before ije ichekwa eche, onweghị onye asị ya abịa na, mana ọ bụrụ na obi kara gị na ị ga-edebe nwa iwu, nsogbu adịrọ, you are welcome. Mana ọ bụrụ omenala enweghị consequence. Ịghọtago? Ihe anyị nidere wụ men implement the law, then we go ahead. Development ga-abịa. Ame ha na ihe a m gwara gị na I tell you at least 80% of ndị Igbo ga-adị mma. Enwere ike 100% anaghị eme exist, ndị mmadụ nwere ike na-emekwa ihe ọjọọ, but at least or reduce way to the maximum. Ịpụtazie n'abalị egagharịa na ọkụ a na-enwu, nwanne ọkụ the cheapest something nọ n'ụwa bụ ịnwe ọkụ. Electricity dị the commonest thing n'ụwa. Anyị enweghị ọkụ n'ala Igbo. There is no light. Ọkụ adịrị ebe ahụ. Ọkụ juru everywhere. Anyị na-ara ndị Igbo ọkụ juru ya. Particles bụ ọkụ. Atom is light. Energy ka ọ bụ is light. Hydrogen bụ light. Solar energy bụ light. But anyị enwere ya. Anyị enwere ụzọ. Ọnwụ dị na awụrụ ya korota no. Anyị enwere ụzọ. Mịafọzigwe korota. Anyị need korota. Anyị ma ihe anyị ga-awụ n'ụzọ because korota ọ dị intoxicated. Anyị ma ihe anyị ga-awụ na be anyị. Anyị aghaghị ekwu ya ebe a maka ha akọpụrụ ya, ndị ọzọ akọpụrụ ya. Anyị ma ihe anyị na be anyị ka anyị ga-esi eweta ihe ahụ a ga-awụ na be anyị. A ga-awụ ya n'ụzọ, ọya ha na-epu ahịfịa. Ụzọ adị mma. Nwoke a na-anụ ndị Igbo anaghịzi anụ ndị Igbo oje ọnụ onye ọzọ nke osi ebe anụrụ nke esi ebe anụrụ efusie ha agụrụ society. Ọ ga-eme onye Igbo pụta ọfụ onye Igbo. Mgbe ndị ochie a na-eri nri na nke nebo na kịta ada ga-erikwe nri na nke nebo. Kịka na-abata mmụọ na-asị gị hei nọ nche nwa m ebe ka ị nọ, hei na nke onye hei iriri gịnị, hei oke afọ bịakwanụ nwa arapụta m. Ọ ihe a na-emezi na ya bụzi ụwa nke taa. Jibe mba. So bikonu ihe m gwara ụnụ taa hụ na Chukwu ka bifo m mechie okwu a maka achọkwana m ịpụ.
Chukwu oya bụ ka nsụ ya n'oyibo the source of creation. Chineke ya bụ nke na-eke eke, which is iwepụ anyanwụ, wepụ ọnwa, wepụ kpakpando, there is no life. Onye ọbụla gwa gị na life dị after destiny si a na-asị na mụnwa kwuru. Go jee mee ya own research. Onweghị, there is not onwezi God ọzọ, there is only three God: sun, anyanwụ, ọnwa and kpakpando. Every other thing is generated from this thing. Then the source of this generation, ebe ihe a si wee pụta apụta, onye ka ndị Igbo na-akpọ Chukwu. Bikonu aji m Chukwu yọọ ụnụ. Eweburu ụnụ akwụkwọ na-eburu akwụkwọ ụnụ na-ebu ya ka ekwenye mbepụtare. Kedu ihe ikpepụtaghị sayensị, ikpepụtaghị teknọlọji, ikpepụtaghị ọkụ, ikpepụtaghị ụzọ, ikpepụtaghị mmiri, igbe ihe ikpepụtare ka ekwe na-eje. Ya ị na-enwe hope one day na one day Jesus will come and take his people. Ya kpọrọ unu jebe. Ọ dị boring. Ya go with them. Anyị anaghị eje. Anyị ebe a. Anyị bụ ndị ọdịnala bụ ebe a ka anyị nọ. 100,000 years coming we will be here. A na-ekwu maka ihe anyị na-eme taa. A ga-ekwukwe ya maka a ga-ede ya ede, ọ dịrị adịrị, eme ihe ọwụrụ ọdịnala. A na-eme practice. Even ndị chọọchị ga-emesa efu bịabazie sorozie anyị maka ha ga-ama na anyị wụ sent. A ga-emecha mara na anyị wụ sent. They will come. Hapụnụ ha, unu egbu na hụ na achụ na ha. Bikonu hapụnụ ha. Mana unu ga-eme na argument with them. You can debate with them, defeat them with logic, argument. Mana nke ịkpọ iyi adịrọ mma, maka o nwere ike ọma adị ihe ọ na-eme sef, o nwere ike o ji ha anya ọma ya eme. Bikonu. So udo dịkwara unu. Ekenekwe m unu ndị na-ege ege, kenekwe ndị ege ha ege. Kedu onye kere anyị, kedu onye nwe ụwa, maka ọ na-enwe obodo enwe. Kene enu, kene anị, kene eke, kene orie, kene afọ, kene nkwọ. Kenekwe nwata, maka ụmụaka ọha bụ Chukwu, maka ụmụaka amara ife ọjọọ. Kenekwe ndị okenye, ndị bụ nje kere ụwa, mana nje kere ụwa dị ebụọ, mana ị ga-ahọrọ ofu. Ịdada ịhọrọ nke ọjọọ, ọ ịhọrọ nke ọma. Anyị nwa ahọrọgo nke ọma, ịchọ ịhọrọ nke ọjọọ. Kene eke, kene orie, kene afọ, kenekwe nkwọ. Si udo dịrị onye ọbụla. Na onye asị ya jide ka o ji na nke o ji amaka, mana asị garapụ nke iji adịrọ mma. Anyị ji ihe abịa, unu atụ n'ụjọ, agwụkwana m unu ọzọ. Mana e nwere ebe a ga-eme ekwubezi ihe a na n'ikwu okwu ndị achọghọ ka anyị baa uru amara, mgbe ahụ agaghịrị anyị jara garị. So ji n'ilu njikọ ezi unu ọnụ, anyị agwaghị agwacha unu ihe niile ebe a. Biko the list ka anyị na-agwa unu. Nke ọzọ bụ ga-ejizi aka ya mewe onwe ya. A sị na anaghị ekpuchi afọ ime aka mbọsị ọbụla ọ ga-ebido, unu ga-eji onye unu niile na Chukwu onye ọbụla. A sị na let my enemies live longer, see what I will be future. Kwa ihe ndị isoro Igbo fụrụ, unu ga-eji anya unu ji eri ede wee confess ya na Chukwu bụ Chukwu, nothing. Onwe ihe dị ka Chukwu n'ụwa, there is nothing. Hapụ ihe Jizọs na ihe and God, no, ya language. Chukwu wee frequency, is an energy, and ọ na-vibrating us. Onye nwa na-agwa ihe anyị na-ekwu, anyị anaghị agụta na Latin alphabet, never. Ihe ọbụla anyị gwara ga echọ na Latin alphabet gaghị afụ ya. Nwere ike ịfụ atom of it, but the source all from ordinary ka o si abịa. Ordinary ka o si abịa, o sighi n'elu abịa, naanị ka o si abịa. Maka Chukwu na ebe niile, onweghị ebe ọ nọ iche, onweghị ndị ọ fụrụ iche n'anya kpakarịsị ya. Mana ihe wube ya, enwe ebe obi ebi bifo ọ pụọ. Obi na ana Igbo bifo achụpụ na-achụpụ ya. Ọ gwasị na nchụpụrụ ekwentị chụ n'anya na n'ụwa. Unu chụpụrụ Chukwu na chụpụ Chukwu ana Chukwu apụgonu. Anyị na-akpọkwa ya ya biko ka ọ gatakwa azụ ya batawazie. Chukwu batawazie ọ dịgo mma. Anya ama m na prodigal son fọpụrụ ọpụ, nsogbu adịghị. Anyị ayọghị ya mgbagharazi anyị prodigal son emezina na nke mere m adịgo mma. So ka ọ dịkwanụ echi ụbọchị ọzọ. Nke taa bụ anyị buru nke na anyị enweghị ihe anyị nwere ike ikwu taa. Anyị ọzọ gwuchara nwaja ka ọ ghara dị ka nwere ebe anyị jere. Mana enwebi echi a ga-ejikwa information wee bịa. A ga-eji ọkpụrụkpụ okwu wee pụta ka ọ ga-eme gbuwa ndị be anyị atibe. Hey! So ka ọ dịkwa na echi.